mmadụ onwe adịghị mma nwere mmadụ onwe adịghị nwere mmadụ onwe adịghị nwere mmadụ onwe adịghị nwere mmadụ onwe adịghị agwa akụkọ ma kọrọ akụkọ ọkwa akụkọ ka m jiri bịa ihe onye ọ gaziri nwe mba onye ọbụla ụlọ agaziri ọ naghị agala dibịa otu nwoke mgbe ya wụ otu o ji mgbọrọgwụ ufufe pewe ya jụwara ufufe ogu o nwere nwatakịrị ntakịrị nwaanọ 8 years rụrụ job o nwere nwatakịrị nwaanọ 8 years bido ọrụ job na-adọlị ya hụ nga ala asụ ọrụ ya nara mma sụra ọrụ nara ego ya hụ nga ala asụ nkwụ ya nara ego sụọ nkwụ nwa arụchala ọrụ job oge rụcha ọrụ job ya zụrụ ọkụkọ ya wee etobe ma ọkụkọ ji itobe ya were ọkụkọ zụrụ ewu abịa mụba nwatakịrị abịa cherezi aga m azụ igwe ị ma na dis boy were ego izu igwe ya ruola ka nwoke ọ na-eri igwe nwoke le anya lecha the boy anya nwa m ịwụ nwatakịrị n'obi ya nwatakịrị abụ ya daa dị igwe kpọsọrọ wee ego ya si igwe wụsị 6,000 mee nwatakịrị arụnala ego igwe ya ma kalaba kwụ ụgwọ rigoro igwe lawa chefuo rusit ụmụ igwe na-akpaje nwada na-alaje chefuo rusit debe a na-abịa gbuo obere debe nwatakịrị igwe ịzụrụ m igwe without rusit ịkwụọla m ụgwọ mụnwa ga-anadakwa igwe mba this man and do phone kọwa police kọwara ndị police ní achụgha white horse ya igwe ya jọsiri m offroad igwe dị 12 ya na-abịaruole ya gawa 11 police agbara abịawa fụta n'ụzọ si n'onye eji igwe egire the boy ire yiri igwe tila hilos kwuru ya bịawa na kede man eruola na nke onye rere igwe asị ya na-ekwe mmadụ onye ohi ijesi m agaghị ibiri ohi onye ma mgbe iji para igwe m jọsiri m offroad ga-eburubara ya nwatakịrị si dee akpa gị maka m kwuru ụgwọ igwe dee ọkpa gị maka m nyere ego igwe the man is come and shut up mechie ọnụ isi mena gị nwere ole nka ebe m resịrị gị igwe ole rusit ya ya so ụhụ igwe kpara m echefuo rusit ama m na ị ga-ana rusit n'igwe police is get out enter Hilos Kaigawa station yes before anyị agawa aga m ebu ụzọ kpọ ndị akaebe m ajọ yowo n'aka ebe ya si yes akwụkwọ dị lọya so n'aka ebe ala ya zọrọ ụkwụ so n'aka ebe elu gburu ihe niile n'aka ebe ibi na agara m ụzọ nnọọ sochala aka ebe mmadụ mgbe onwe ya adịghị mma mkpụrụ ogede mgbe mmadụ mgbe onwe ya adịghị mma ị ma na dis boy anụchala ihe kpọcha ndị aka ebi polis ebulie ya etinye na Hilos ị ma mgbe polis ji buru the boy etinye na Hilos the man aṅụọ na-eriela ego igwe mechizie shọpụ by speed were speed mechie shọpụ ya were mechiri ya lawara onwe fụziela agalaba ụzọ n'ọdịrị na-eji ebochi ya kụgbuo ya metere na gị kụgbuo na-eme polisi gara bịa gbara fuel si na gawakwara na steshọn ahụ na onye nyere rịpọtụ si onye zuru igwe n'ọdọ onye nwụrụ anwụ ha kpọrọ igwe nọ na polisi ya eboy nọ na wa agalaba ụzọ nnọọ ọwụ onye aka ebie mmadụ n'oge dede kara gịnị mmadụ n'oge na-enwe Ome yi ụwa jide egwu
Imo wa mama m akụkọ ka mbi ise o nwere ebe egwu m na-eji agara ya o nwetara ebe egwu m na-eji agara ya egwu a m na-eji akụọ egwu m kwuru ya ụwa o nwere saịdị ọ na-eji aga ịhachi ka ọchị nkụkara ya egwu enwere m ike ịkụ egwu gboo ga-agba ọfọ ọchị chịwa nkụwara ya egwu ga-agba ọfọ ọchị chịwa enwere ebe ka m ga-aga agaghị onye mmiri Church you back one I was in Paris, I got the Ramos.
white, pure white. Ile ya na ni ga hunde yi wa. Big pie, my man. Big pie, my man. Oh, when I know I buy it. Masaya gave me to oh, but they let you be long. My pass over in the lady lodge. Let our career, your man, and I walk. I am not why. What did they be look? What did they be long? Over in the lady below. Let our career, your man, and I walk. But that's one issue. I'm woman. But that's one issue. I'm woman. But that's one issue. I'm woman. But I'm one issue. I'm trying. Oh, one issue. I'm trying. One issue. I want to run. One issue. I do follow. Oh, why are no they look? Oh, why are no they look? Why? For it, I'll be asking. For it, I'll be asking. Oh, the little guy. But then who said it? I'm only here. Here, and you are putting back. Here, I won't know. Then you enjoy to be fair. And they have a salam or have a salary or have a lunch. Then you will go. Oh, you put the other. Oh, my. Here, I don't really look for every quality. Ụmụ ahịa na-ekwu ekwu, ụmụ asha nọ n'elu ero, ụmụ asha nọ n'elu ero, a na-ekwere onwe ya egwu, ịbịa na-ekwu ụmụ asha na-ekwu iherewe. Ịmasa nọ n'elu ero na-ekwu egwu, ọ ga-esi ebe osi, ọ ga-anọ na nkwụ, ya esi ebe osi, ya fee paa, ya n'otu aka, ya vuru. Ụmụ asha nọ na-ekwu egwu, ụmụ asha nọ na-ekwuru onwe egwu. Ọ ga-esi n'elu nkwụ nọ fere pa ya bụrụ otu asha. Onye ọwụ na-ekekesicha anya. Isi ebe anyị nwere onye isi, ebe anyị nwere onye isi, anyị ga-akara onye isi anyị ihe mere. Ụmụ asha ekulie, kawanya gụ onye isi na-achị anyị. Onye isi ga-ekwe ntị o, anyị nọ n'elu ngwọ na-ekwuru onwe anyị egwu. Ọ ga-esi ebe o si ga bụrụ otu n'ime anyị. Ma ihe onye isi ka ya sọrọ ndị na-amaghị ekwu. Ya eze onye isi ga-ekwe ntị na-ekwu. Onye isi na-achị anyị ebe anyị nọ na-ekwu egwu anyị nọ na-ekwuru nwa anyị egwu ọ ga-esi ebe o si ga-abara otu n'ime anyị ịmanye onye isi ka ya sọrọ ndị na-amaghị ekwu ịma ndị na-amaghị ekwu ya bụ ndị na-amaghị egwu ekwu ọ bụ ndị ọgara ihe onye isi ekulie ka ọrụ ụmụ asha ebe unu nọ na-ekwu egwu ọ ga-eburu otu n'ime unu ya si ndị ahụ ndị na-amaghị ekwu ụmụ asha ekulie anyị fụọ nịnị anyị gaa n'obi anyị fụọ ya anyị ga-esi na ngwa ọfụọ anyị ga-efefu na ngwa ọ ga-akara obi ọ ga-akachara obi ya bụrụ ndị na-amaghị ekwu ịhụrụ ọ ga-nwere obi ya bụrụ ndị ala amaghị ekwe ericha ndị amaghị ekwe ọ ga-eriwe ọma na-ekwe ọ ga-akara obi ya bụrụ ndị amaghị ekwe ọ ga-akara obi bụrụ ndị amaghị ekwe ericha ndị amaghị ekwe ọ ga-eriwe ọma na-ekwe
onye bụ ịgba sị ma gbara ọsọ ama onye bụ na ịgba sị ma gbara ọsọ na ahụ katapọt asị ya ekele ekwe ụchaka ama onye bụ ịgba sị ma gbara ọsọ